Ụbọchị ọma n'ụbọchị tata bụ ụbọchị ahịa eke ọnwa Febụwarị dị na mkpụrụ ụbọchị 13 n'afọ 2023. Ọ bụ n'Igbo Memories TV ka akụkọ Igbo nke ụbọchị taa si abịara gị. Mana tutu anyị aga n'iru, gee ntị ka ịnụ isiokwu anyị ji mere akụkọ. Gọọmenti Lagos steeti emechiela ụlọ akwụkwọ Chrisland n'ihi ọnwụ nwata akwụkwọ. Ihe mere Ukochukwu ji buru egbe ndị bekee na-akpọ Ak47 bata n'ụlọ ụka n'Abuja. Ndị omekome akụkasịala ụlọ ikpe ukwu dị n'Oguta. Ngwa gee ntị ka ị gere akụkọ anyị ka ọ ha n'uju ya. Ndewo. Gọọmenti Lagos steeti emechiela ụlọ akwụkwọ Chrisland nke dị na mpaghara Opebi Ikeja n'ihi ọnwụ nwata akwụkwọ aha ya bụ Whitney Adeniran. Nwata nwaanyị a dị naanị afọ 12 nwụrụ n'emume egwuregwu Inter-House Sports nke ụlọ akwụkwọ ahụ haziri n'ama egwuregwu dị na Agege, Lagos n'ụbọchị Tọzdee, Febụwarị 9, 2023. Ozi si n'aka Kọmishọna Agụmakwụkwọ nke Lagos steeti bụ Falashade Adefisayo kwuru na a ga-emechi ụlọ akwụkwọ Chrisland Okpebi nwa mgbe nta ruo mgbe emechara nnyocha ihe butere ọnwụ nwata akwụkwọ ahụ. Anyị na-ekwe nkwa na anyị ga-agba mbọ niile anyị nwere ike iji hụ na enyochapụtara ihe kpatara ọnwụ Whitney, kọmishọna ahụ dere. Otu ụkọchukwu ụlọ ụka House on the Rock na Abuja aha ya bụ Uche Aigbe mere ihe tụrụ ndị mmadụ n'anya ụbọchị Sọnde dịka ọ bụ egbe nke ndị bekee na-akpọ Ak47 bata ikwu okwuchukwu. Nke a gbara ọtụtụ ndị ụka yarị n'ihi na egbe esoghị na ngwa ọrụ eji mara ndị ụkọchukwu maọbụ ndị na-ekwusa ozi ọma. Dịka ọ malitere ikwu okwu, ụkọchukwu Aigbe gwara ndị ụka na isiokwu okwuchukwu ya bụ chee okwukwe gị nche. Anyị na-ebi n'oge anyị niile kwesịrị iche okwukwe anyị nche n'aka ndị omekome, ndị bandits, ndị obi ọjọọ, ndị na-achọ ime ka okwukwe anyị pụọ n'ebe Chukwu nọ iji kwụsị ihe Chukwu chọrọ ime na ndụ anyị, ụkọchukwu Uche Aigbe kwuru. Dịka anyị si wee nweta na ụlọ ọrụ ndị BBC Igbo, ha kwuru sị na enweghị ike ikwu ma ọ bụ egbe adịgboroja ma ọ bụ nke ezigbo. Onye ọrụ ụka House on the Rock Abuja zara oku ekwentị BBC Igbo kpọrọ. O kwuru na ya onwe ya enweghị ikike ịsa ya bụ ajụjụ, mana ya ga-ezitere ha akara ekwentị ha ga-eji wee nweta azịza ya nke ọma. Dịka ndị BBC Igbo siri kwu, o zitebe akara ahụ ruo mgbe ewepụtara akụkọ, mana dịka foto ebe ụkọchukwu a bụ egbe na-ezi ozi ọma pụtara na soshal midia, ọtụtụ katọrọ ya ebe ụfọdụ ndị ọzọ kwuru na ọ bụ nkụzi ka ọ na-akụzi. Lee ihe nkiri so ya n'asụsụ Bekee. Because we like works. We're used to traditional medicine. Because you can't go to Babalawo anymore, you go to consult a pastor. So pastors have become Babalawos wearing suits. Or can I tell you the truth? So they tell you have to do certain things in order to grab you and to grip you. And unfortunately, not all pastors, but there are some pastors who are operating under the spirit of divination. They know how to read palms, and they're not different from palm readers or diviners. So they can look at you, tell you about your past, the things that happened in your family tree some years ago, and you think that this is a prophet. How many people in Jesus' lifetime did Jesus tell things about their past?
How many people in the lifetime of all the apostles did he look at and began telling them things about their past? There are certain things that has nothing to do with the gospel. God is not a magician. God is not a diviner. Yes, he knows everything from the past to the future, but he does not use your past to manipulate you. That is why we need to carry our guns and defend our faith. Akụkọ na-erute Igbo Memories TV na-ekwu na ndị omekome awakpola ụlọ ikpe ukwu dị n'okpuru ọchịchị Oguta dị n'Imo steeti. Onye nta akụkọ BBC chọpụtara nke a kwuru na ọ bụ ụlọ ikpe ndị dị n'ime isi ụlọ ọrụ okpuru ọchịchị ahụ ka e mere mwakpo a. O kwukwara na ebe elekere 11 nke ime abalị ka ha jiri gaa mee ihe a. Cheta na ọ bụ otu Oguta ka ndị omekome bụ egbe wụba n'ime ụlọ ikpe ma gbagbuo ọkaikpe n'ebe ahụ ekpe ikpe n'izu ole na ole gara aga. O nwebeghị ihe ndị uwe ojii na steeti ahụ kwuru maka ihe a mere. Ụmụnne m, ọ bụ ebe ọkụ nyụrụ awụsa ọwa. N'ebe a ka akụkọ Igbo nke ụbọchị taa na-abịa n'isi njedebe. Ka ọ dị ụbọchị ọzọ, ndewo.